Ebuka Obi na ndụ anụ ọhịa ya ji aba Jesus na egwu ndị mmadụ wayo. I would start believing Ebuka Obi any day oga wo metomako na me kweli. Ebuka Obi wo Nollywood. Even in a honor act na ministry grand ya wo Nollywood. O mehe ni God okporo Ebuka Obi. Ebuka Obi na-ese Igbo. Ebuka Obi na-ese Igbo. Boy no me Ebuka Obi ka ntụọ ya nga 1 week. Boy no me Ebuka Obi ka ndobe Ebuka Obi n'ụlọ 1 week na-evutere ọsọ nni akpọ. Ine na-anya Ebuka Obi emebe ona na ọṅụghị Igbo ya aha. Ebuka Obi na-ese Igbo na-ese waisi. And ọ na-ewe osecha ori agbụrụ ejiri ibe niile ọ fụta na pulpit ọ na-atụ asị. Ebuka Obi na-ese Igbo. Ebuka Obi is a ganja smoker worldwide. Ebuka Obi na-ese Igbo. Je kpọrọ m anụ ọhịa ahụ nọ na-ese David so na ọwụ onye uru ana. Angwa ya na ọsọ na ọwụ chief ka nkụziele ihe na osikone ka nkụziele ihe u chief. Ụfọdụ anụ ọhịa niile ahụ nọ na-ese David ma ndị na-ata ose ọjị ma ndị na-eme ihe ma ọ na-ezuzu ezuzu. Ụnụ niile wụ anụ ọhịa adebe ahụ ka ụnụ ga-anọ. Ka efuru ebe ahụ nwe ebe ụnụ chọrọ ọ ga na-abịara ụnụ ebe ahụ. Furu ihe na mmadụ chief ụmụ ọga m na-arụ ọrụ. Akpọrọ m na phone soba na ọwụ na banọtaba ba je egotere m mmanya. And ebe na ba egotego ya. Anaghị m aṅụ ya na-ese David. Anaghị m aṅụ ya na club. Ọkwụnụ bụrụ na mmanya azị mekekeke ọ wụ ezigbo mmanya maka ọwụ na ime ya na nke gị n'ụlọ ọwụ na o meghe kekeke mara na ọwụ ha ezigbo mmanya inwe anwe were mma mee ya na kekeke akọrọ akụkọ ọwụ. So ibe nna aṅụ na Germany wụ original mmanya ka ebụrụ na nsi gbọ ya mee kekeke. Ndị ichie iwe original ndị ya ga na-aṅụ wụ original. Ndị ichie bịa na ka anyị ṅụọ mmanya. Ugboro ne ka m mere ibe a ugboro nọ kedu symbol ọwụ na ana Igbo. Ibe ọwụ na ori na ahụ na nkwo na eke don't need to mention their name imego ya ugboro nọ. Chai na mmanya kampare evunga na go kan jezi na anya. After defeating the motherfuckers in St. David, ụmụ anụ ọhịa na-eme illegal things. Na aṅụzi nkwụ a. Shine. Oh, ndị be awụ na-esi amụ onye echichi. Onye echichi na-respect onwe ọ naghị eje club. Ọ naghị achụ nwaanyị. Ọ naghị ala nwaanyị amụ anaghị eke ya enihe ahụ. Ọ bịa naghị ene nwunye mmadụ anya nke o ji ene enyi nwaanyị mmadụ anya ibe eji amụ onye echichi. Awụghị edo ka akpakara dị ngwo ma anụ ọhịa mụtara anyị n'uru ana so na ọ nọ na-ese David ibele ndị uru ana ụnụ na-eme m ọsịsọ. O na ka esi amụ onye echichi na-eri ihe be. Hai kampare kampolo kampala. If we even I change them for them. Even now me will kampare. Jepa ki me kwere no mgberi na-eti mgbu. Ifuru mụnwa wa me founder I'm a founder of okwu nkodere. Nche decide ya man even generally from ụtụtụ ehihie na anyasị na ọwa anịga. And they were me ego na-eje egolo anịga ụtụtụ ehihie na anyasị. Nchụ asụ na-ede igbugbu ka nje na-eri kwa ụbọchị. Ana m ewere ego m na-eje egolo ede igbugbu na-eri. Nchụ ekwuo m n'ọwụ akara ka ehe ka m kwuo ba ibe ijebe abụ ome. Uju Auntie, oh, come.
onye nwere mmadụ onye nwere mmadụ ọkakwa onye nwere ego ugboro 5 ugboro 10 ka njụọ na o ji anara m ego mmanya ya ndị ọsụ na o ji anara m ego enye nye ọsụkwara na oge orime mana nọ nke m mami komo onye nwere mmadụ onye nwere mmadụ ọkakwa onye nwere ego mma. One question. You have the akara? Give me. Thank you. Give me. What? I want to tell you to bring the akara for me, and I bring it. Do you need the money for this, or? You can keep it. Oh, mommy, it is well with you. Yes. May the ancestors of What's this? that mean I do me the use it and I do my checkup bombs, you know. You know where? Hey! You see how? If I will kill room, mmadụ ogolo mmanya asụ na nwere adị o nyere nye free chai nyekwo ibe akara ka ntara nte ekwo na akara ka nje na ata na ori na ahụ na nkwọ na eke ndị na anya eji m ego na-eje egolo akara data ọ maka mmadụ eme go ime ibe ntuweziere nye mkpu ife ahụ maazị Muna ba tokoro muna ụmụ ọga m kaba and be to na-ewetezi ibe na-eweta je gbuo onye na-akpọ Oriakụ o mere onye na-azụ Oriakụ na Germany ọ nwoke wi ibe ahụ si ọtụtụ si na ide ya kwuo aba m na Oriakụ ya nwa wụrụ Oriakụ first ka m nwa wụrụ Oriakụ second ọkwụ nna confirm ọnụ ya ana m Oriakụ ka m anaghị Oriakụ ọwụrụ na ana m Oriakụ jee nugwu Oriakụ Germany si na ede ikwu aba m na second Oriakụ iburu nwoke uru na Emmanuel Tochukwu nene mmanya ụmụ ọga m gori ejidego m ofu mmanya zaa detem nzacha detem iburu nke nzara aza na m nke a jee gbuo Oriakụ ọwụrụ na shọtụ ọwụrụ na ọnụ confirm na ana m Oriakụ jee n'ugwu Oriakụ so ya na ede ya ava m na the second Oriakụ achọghị m ịnara ya Oriakụ ya onye ahụ shọtụ onye ahụ na-erikwu akụ you need to know the meaning of Oriakụ before onye ahụ na-eri onye ahụ ịfụrụ Oriakụ ọ chọọ nọrọ na ya dị ọ chọọ ọsụ nwunye eje wetara mmanya na friji o je weta ọ chọọ ọsụ nwanne nwunye ya tụgodo ọwụrụ na inye ọwụrụ na une shọtụ onye ahụ wụ Oriakụ ana mere Oriakụ Germany na dei mụ na second Oriakụ adị mana ga-eje ha eso okwu mana ga-abịa na ha eso okwu jos dei na second Oriakụ na-esoro goldibe chai ife mma webe ọ na na-eje vụrụ m ewere m ife nji amị nkwụ iko nkwụ ife mma webe ọ na na-eje ewere m ife ọnụ m eje ha akwụsị iri nkwụ n'elu ụwa na ụwa ebere ife ụmụ ọga na-ego izi m akpakara dị ngwo kwesịrị ịnọ na vileji ka ụmụ ọga m na-eme oyiwe ka mpare 3,500 naira oyibe a na-ele n'ụlọ oyibe a na-ere n'ụlọ 3,500 ibe ahụ ibe nna awụ n'ahụ eje weta 2,000 na ya were chọna ofu onye eji akwụrụ ụgwọ akwụkwọ werezie nke ọzọ ọ wụrụ ofu iko ngwo wụrụ iko ngwo na-abụ ka o ruru aṅụrị you go soon stop your own ewu ala ka so Zumi Comedy TV nwanne na-emedo comedy ma pago mere comedy unu niile agbagọtachago ndị mụrụ n'azụ ị na-eme comedy because of ibe Ishi ike ilekọ shop ha ekwu ha ụgwọ shop ị na-eme comedy onye ọbụla na-eme comedy ịchọ anyụọ nshi were nshi ya tee n'akpa ha onye nwe comedy ịchọ onye na-atụrụ ha onwe ha
advise you to join Matthias Isiagu court or join Mazi Dibia court or ladder. One name Mbari. I won't know what an inch block here, my block or man, phone man, have block. I don't know why. But I have to go. Rafa Nduruana, Nanduruana, Famutala no of your melon chapula, chapuka, potato. Eja mutang and Oje chief. Nihu chief Nduruana. Nihu chief Nduruana gono na esen devigi angonkuti besha. De no biago from Quago Cornol, you na ya de Umuogaya. Na Mario Moyanku Umuogaya Gori. Chiniki. Jepanti. Jepaipo. Epulcana ngonque expensive oku corno. Hey, na campare. Agava campare, caurefuso. Chai. Evergreen busy sigida. Eh? Na ono ni na ufeke nenza. Anazi me atofuru ufeke ne mono. Manando ni ne manandezi oku ni ne ga chofesi ono. All the fakeness. Unwe hive junem. Blessed the other bitter kind of day he did it. Men are waiting for you in Essen Devigi. Now no matter what you say, as a blessed all day. Do men's. Drink a jolly, you are on the vacation. Now only beat them, but they want me. Only beat. Now only beat them. What make you get on your vacation? Former Kwani, Kingsbury, St. Grams, Stephen, so Macamelegi, Milimarugo, oh Macamele, Queen Vivi, Caso 70 years old, name it Umbari. It have can go Hokokanabaki with a Bobambo, Hanno here. Nature, I just don't know your Jabian, should any go be a Pocolono. Oh no, one gija bena as a queen. Eja who go no women umbari. Yeah. Even go question a woman piano. Or man and piano na doto. Umbra, get all her and koto, because he did a koto she even. No, comedy would fit you. One name he read comedy, man. Polo Nama. You have a special thing for me. Chedi humor. Caso Chino no, but now I've ordered but I'm when you're not gonna have I don't know. They could all want to check what the Kahana has up. There's our Java. Chino no. Nah. Chai. If now, man. I forgot me virgin were beautiful girls in Nigeria, man. Nigeria beautiful girls. Nigeria beautiful girls. When you virgin, they could all want to check what you're Chai, ne. Chai. England didn't Onwere ndị Java be no samogo na nnecho dị akwa ba yibe no samogo. Ahafo mba degodo gotere ezigbo akwa ichachi kede ba akwa chejie ba akwa. Kafa na kadu mmadụ ka mmadụ before ha egbuwezie m. Negodo mmadụ chanwa negodo mmadụ chanwa tanwanyi na-aza chino no. Chai. O chetekwara m mgbe nọ na aba na-eyi akwa njegolo chinos nino. Oduka chinos and no nino. Chai nefuwa kwa abaguwa kwa iri na aba onye amaghị ibe chinos and the nino I na-eyi nino na-eyi chinos kwada anyị akwa aba na akwa kwete na-ekwu akwa aba na akwa and anyị na-eyi akwa na aba o meghị ibu unu je mecha amụma akwụsị iyi aba med ọsọ ụnụ na-akọba ọnụ taji nọla na ọsịsọ ụnụ ọnafu nwere ọkụkọ mkpụrụ akwụ
onwe ha ọnụ ji akọcha mama ha fi na-eyi akwa kwete ekwechiri gom ka ikweto gwu ike gwu we used to have Marcus Nwa Ezigwe in every village, but today they are online. Beziokwu sonso. Eje ma akọ ibe o. Nolo ebe a short. Nwa traditional nwogedi eje go vote kotelo ngo okwu and I like mo okwu nkotelo ngo man do nya eziokwu sonso. To God who made me and you. Onye akari Jackson ile chukwu and udod. Ụbọchị nje abịa nwụta gị na Odimbogo University awongo go nugu. What's your problem, this man? Nne problem. Waso ebe anọ mkpesa na nlụ atụrụ ka nje ndo me onye ga-egbogote nwuna ya. Akwa ọkọ chọrọ ka ọ bịa obodo anyị ga-abụ onye ga-ese ndị Dubai na ebe ahụ odumeje na-eje. Enwe problem. Chief Nwogedi with me. Wish me happy birthday ọsịsọ. Nne je na ebe ndere ntiri nọmba m Nkechi Shila. Gị sendere m akaụntụ nọmba ha na WhatsApp nọmba gị. Ka ntiri gị ngo ihe a na-ega ọsịsọ gị were mee happy birthday were rime birthday. Indo nwere birthday iji agwa m ka m ngwa Nkechi nwa Ekwurọbịa ka o sitere ha nnukwute ite a na-ega. Gị na-ezuzu gị jegodu mebe na Zion. Happy birthday. Ọwụhụ n'ọnụ ka nji wish gị happy birthday. Ije eririri ya na-ega traditional nwoke dị n'anya si ya. Hey, Chineke. Evuni gomogo. Ije eri ya na-ega tradis. Ije na post ahụ ebe a ndere ntiri nọmba tie my top fans. Gị je were nọmba ahụ. Iwete dị nọmba. Isave na WhatsApp gị were send ele message. Some traditional nwoke dị n'ọkwa Nkechi Shila. Isend ele m akaụntụ nọmba ha ka ngotere ha ogbe a na-ega na abụ. Aniga mpoto na aniga ihe ma aniga onugu na aniga mpoto ije eribe na abo o ibe ije wish mmadụ happy birthday amaka ndị ọcha bịara wetebe keki mgbe onye Ekwurọbịa ma ibe keki bụ tọnụ keki to ọkpa ntụcha ma ọwụwa gidi jollof ọsịsọ inye wetara ya side by Gazo emwano na vuru akpakara dị ngoma abagofu ọnụ ụzọ na mma meze entertain fake people. Jenu chọrọ m chinos nino. Jenu chọrọ m chinos nino ka o dee ibe here. Chinos nino. Chinos nino. Akwa nyiri mgbe nọ na-aba ka echetara ba na-aza afa ahụ. Ị na-aza afa akwa nyiri na-aba so chinos nọ. Ọkpa ntụcha na anaghị ka nje ego ihe. N'onye nsọt Ekwurọbịa we dey use cake. Ka asụ ọchịma amanda. Oiso uwe onye Ekwurọbịa kwụ. Ebe ka ị nasi were bịa. Korona ka isi bịa. Ị na-asị nwetebe ya to God were ma a na-ga hụjuo n'ọnụ. Ị na-eme Ekwurọbịa. Eme keki na-enye ibe ndị enye ha wa na ga ndị ịchọghị iwe gị hapụ mara na inwe birthday. Basi eji amụ ha ebe ndị na-eme keki nwere ha ichi ime birthday gị were keki mebe. Mana amụrụ ha ebe eji ọkpa ntụcha na anaga na ịgbakwu eme birthday. So ejebe ya kpọ Nkechi nwa Ekwurọbịa. Ọ haziere gị anaga ịgbakwu ọkpa ntụcha agidi mai elule. A haziele gị elule ọka, elule beans, elule ive ma. Ewetere ha ọkpa ntụcha. Ewekọcha ive at God onye bi ọmara na ọ bịara birthday na amụrụ nwa.
Biagonna, one divine favor was insulting me. Warn him or her for you. Tell that person that your family. If you love, if you buy, hey, I'm gonna be here. Yeah, because we have quite a young one, is unum. Oh, is unum, oh, mutra, oh, I don't do bag go. Because half on a one not bad is in a doing you about a divine favor. But each protect to bag on quago if you love. Ijana mukwa maybe meloji bali hamakana he book beno no to. So because divine favor. Mna biko maka mele hamana if you love una anu zunogo ka I focus wono ndi ilu ayi no somewhere wo be akaba no I ni ne nwanne ha nke aso nwa uba chine merem nna wo mo nwa weze ndo agwara go yifu akwa maazi Nnamdi Kanu yiri akwa go na owuru na ewu mmade Ebuka Obi na ndu anu ohia ya ji aba Jesus na egwu ndo mmade wayo I would start believing Ebuka Obi any day oga wo metomako na me kweri Ebuka Obi wu Nollywood even in a na act na ministry grand ya wu Nollywood o mehe ni God kpọrọ Ebuka Obi na-ese Igbo kpọọ ịnụ m Ebuka Obi ka ntụọ ya nga 1 week kpọọ ịnụ m Ebuka Obi ka ndobe Ebuka Obi n'ụlọ 1 week na-evutere ọsọ nni akpọ ị na-anya Ebuka Obi emebe ona na ọṅụghị Igbo ya aha Ebuka Obi na-ese Igbo na-ese waisi and ọ na-ewe osecha ori ya agbụrụ ejirie ibe niile ọ fụta na pulpit ọ na-atụ asị Ebuka Obi na-ese Igbo Ebuka Obi ise ganja smoker worldwide Ebuka Obi na-ese Igbo Ebuka Obi na-ese Igbo ọ na-aṅụrụ ihe Ebuka Obi na-edo ihe negodo ọnụgụ ebe a onye na-ekele gị Igbo ahụ wụ onye na-ekele Ebuka Obi Igbo na-ese wụ ngwele gbuola ha na-abọ na-ese nke Ebuka Obi sekwara ka ọ na-ese Ebuka Obi na-akpa afịa Ebuka Obi na-ese Igbo Ebuka Obi na-akpa afịa Don Nebi omaka mebere ha Ebuka Obi na-akpa afịa onye gwara gị ma ama m onye ndị ama m nwanne ọga ka nwụ number 1 ibe njuwụrụ ọga wụ na anya ọgụ ụwa agaghị enwetanwu visa bịa obodo a anyị ke udo ọgụ agaghị abịanwu Germany kama ọ na-eje London most of your people na watch him from that place unu agaghị abịanwu ebe a nọ Ebuka Obi na-ese Igbo o secha Igbo ofụta na pulpit na-atụ asị ebe a ka o mere onwe ya ibe ndị niile na-ese Igbo na-ekwu eziokwu Ebuka Obi jese Igbo na-atụ asị nekọ na ụmụ nwaanyị Zayom ihe Ebuka Obi ji ala ụnọ ike Igbo kpọọ ịnụ m Ebuka Obi ka ndobe n'ime ụlọ ibe njere esi jollof fries na-asụrụ ya agbụ na-eshiri ihe nne niile mana Igbo enweghị ike ịgafe n'akụkụ ebe ahụ complete 1 week mara na ahụ m dịka ọgụ n'ụbọchị ọgụ Ebuka Obi enweghị ike iri nri without aṅụghị Igbo Jeff ngwele gbuola na akpụrụ Ebuka Igbo na-ese well who is this man self nna ana m egbuni ọgago na ije jụọ ọgago onye gboro ọgago jụọ ya who is this man na share this video Ebuka Obi na-ese Igbo ọ maka J-Pack wago na agụgodi ya before mecha content creator mee content creator abakara dị ngwo niile nọ ya n'ahụ anaba ya nni
Ebuka Obi Ebuka Obi is a ganja man. Simon Eba expose Ebuka Obi na. Ha, okay. Simon Eba oga adoro go na mwa. Ofuna ya. Omakolo onensi ewele mmadu yo. Andi nwele mmadu ewego m onye ahụ. Andi nwele mmadu akwụrụ m onye ahụ n'azụ. Ifuru oge ndị otu Ebuka Obi na ndị Nollywood dibia se bịara mee ife ha mere n'ụlọ kwatuo m. Ogechi Okeke Njekasi from nowhere ya na ama were reziere m more than 300,000 naira tiri nye na akaụntụ m. Ndị ije ha enweghị ibe ọzọ ije emekwa Ogechi Okeke Njeka ma atụfuru gị ọnụ. Adị nwa ahụ any day ụsụgburu ya wụ na nna agaghị ụzọ afụ m ebe a na-ekwu maka Ogechi Okeke Njeka. Nwanne dị njikere na eme awụ na acid ebe ahụ na onwe ibe nje eme ụnụ lụrụ m nso eme nye ụnụ. Ona ka ọdụ kịta na ndị ụmụ anụ ọbịa na biri people bịara na-eme ibe niile ha na-eme. Simon Ebe ejego na nwa ụzọ na ịba were mee Ebuka Obi expose. Ọ nwere ibe nji ewetekwe mmadụ. Ndụ n'ụlọ m ọgụ mgbe nọ na mba anakwa m echewu these people mgbe ibe ji agabakwa. Ọ mere ibe nji ewete mmadụ. O Simon Ebe apịawaga Ebuka Obi azụ. Nna sendiele nya na WhatsApp ka nnene. Ebuka Obi na-ese Igbo. Ebuka Obi na-akpa ahịa. Onweghị Chineke kpọrọ Ebuka Obi nke asụ happiness joy. Bịa nne tiri m akaụntụ ka nye gị 5,000 ka i were jerie ife. Ejidebe ụna kwefụrụ ya. N'anya m agwago. Ọ because of ego ka unu ji eje na Zion ka unu nweta ego. Ọ because of ka unu bụ ibe unu riri ka eji akpọkọrọ unu. Mana mụnwa ji akpọ na-asị unu. Nye m akaụntụ nọmba gị metiri gị 5,000 i were gba moto ọsịsọ na village unu. Ije isoro ibe gozowa ọkụkọ. O meghị n'anya m agwago. Let me tell you people. Ka asụ ọma ya Ebuka Obi na-akpa afịa na-ese Igbo na-elekwu LSF. O meghị Chineke kpọrọ Ebuka Obi ọkpụkpọ oku. Ife kpọrọ Ebuka Obi ọkpụkpọ oku. Ebuka Obi na-evu from promises na-eme ife niile wu n'ike ṅụrụ ihe. Without Ebuka Obi ise Igbo. Without Ebuka Obi ise Igbo, ọ gaghị ama na o ji emepe heaven. Ọ na-awa Ebuka Obi ṅụcha Igbo. Anwụrụ Igbo evuru bere na Ebuka Obi vuje na heaven. Igbo ahụ fuo ya na-anya Ebuka Obi anọtakwa. Ebuka Obi ṅụba Igbo ṅụcha Igbo. Ofuọ n'ụwa na mana ọ nọkwa na mountain na Zion. Mana mmụọ ya efepugo. Obido na-afụ ka o jere jide spirit from India. Obido jide that spirit from India. Na-akachi spirit na River Niger and River Benue. Na-afụgasị ife niile ọ na-afụ. Ebuka Obi na-aṅụ Igbo. Eze ụzụ na Ichida na-aṅụ Igbo. Frank Bengoma step by step na-aṅụ Igbo. Hafu ụmụ anụ ọbịa niile Ndefi na-aṅụ Igbo. I will call their name. Pancha niile na-aṅụchi Igbo. Ebuka Obi na-enye ụnụ anointing n'ọtụmọgbọ n'ike nke ṅụrụ ife. Ka asụ boy. Ọ maka ị na-aza ejike eme ndụkwụ. Ife ahụ ha ezigbo afa. Iwu onye ebe kedu onye nwaga na village ụnụ. Attire Chukwuma sọrọ udo man na village m. Anaghị echebozi nje anọta ndị ụmụ eze akpụrụ nje gbuo. Attire anaka mana ekwe mere m ibe. Igwe Isuofia naka m onye nwụ. Attire emene m ekene loud noise. Chukwuma sọrọ udo governor of Anambra State mara onye nwụ. Igwe Isuofia igwe Colonel Muahar onaka mara onye nwụ. Na-eme kene me loud noise. O meghe onye Isuofia o meghe onye nwụ va. Even Poco Bros bụ Isuofia ma onye nwụ. Eme kene me loud noise to God ndubu man nọ na hamazikwu onye nwụ. Na even ndị Igbo ukwu niile tọka ndị moto si na fama onye nwụ ma gọvanọ Emeka Ezike n'ihe Emeka Ezife na ọkwa dịka Igbo ukwu pancha ma onye nwụ. Na-eme kene me loud noise. O mere onye Isuofia do 1 million na 1 million ahụ ma onye nwụ.
Yes. Ebuka Obi na-ese Igbo. And ama m onye na-elesi Ebuka Obi Igbo ye. Ọ na-ese. Igbo Ebuka Obi na-ese esi Holland evute, esi Turkey evute. Ọ naghị ese Igbo Afrịka ise Igbo ịhọchakata mkpụrụ. Anaghị Igbo ndị Afrịka iji ahọchakata mkpụrụ ịgbaghị kete eke ya wute mkpụrụ. Ị na-ese ya ọ na-agba kpọtọkpọị ọwụghị ọdị Igbo ahụ ka Ebuka Obi na-ese. Ife Ebuka Obi na-esewe Igbo ndị Turkey. Agwara m ụnụ mmepe ọnụ ekwuo m eziokwu niile. Fama ife niile na-ekwu. Ife niile na-ekwu fama na eziokwu because ahụ m anya fụrụ ya. Ọ nnaba agwa ga about Holland. Anọ m dị. Gaazụ happiness joy. Nne ebe anyị wetara ehu na-atọ ịzụba ehu na-atọ ewurugo mmadụ. Ifere ewu na-atọ anyị sendiri here badakwa abịa to you watch get the goat. The goat is coming to you. Okwa na bana ejowa this side. They are coming to you that area. Afaka na agbara gị na ife a. Kan tikwasa aka na enu afaka mgbawara gị afa. Ndị abago. Happiness joy. Ọ bụrụ na ị nwere nne ewu na-atọ. Mkpi nwe a nwere igoroba atọ enu. Waja amụrụ gị ụmụ 6 ma ụmụ 5. Fụ na ị nwego ibe. Inwe okwe na ego. Mana ọ bụrụ na ị na-epighara ịwara traụza ije hie ijiri ugbu ibute mmadụ ego egbu ataizi jee Zion atụọrọ gị ego egbarakwa nọta ị ka jide ụgwọ ọzọ na-ebughị gị ego na-eme ọbịa ị gaghị like your life. Gaa zụwa ewu na-atọ is something. Julian Ogawa so la aha nwa atọ Juliana nwa Juliana to God nne uju Ijuliana ijuru enu Juana hiwu nwa boge ahụ chai onye ji anọta nwa ji anọta ezigbo nwaanyị. Nne onye nọtara gị ji anọta ezigbo nwaanyị abago amakagodo anado na abago adoke ahụdo ya Juli ogodo July Anna oke ahụ nne jọda abago amaka ọbara ị nwere 100% right ịkparị m adị omeghe ibe ọjọọ nji agwa ha return. Juliana oke ahụ abago amaka nne nwewe aṅụrị onye owu na mgbugharị certificate ya kparịba m ị nwere ga-akparị m n'ụlọ kparịa nna onweghị ife nji eme gị sef ịgodo ọmarịcha abago Juliana pọrị na benne Juliana benne oge ndụ na ụmụazị bụ nwaanyị bịa ọ na-asị pọrị na benne Juliana benne so ewufe Juliana amaghị na ọjụ Evangelist Ebuka ọkụkọ one ka ị nwegoro be anyị na-azụ jos nyegoro anyị nwe obere testimony ọkụkọ one ka ị nwegoro ị na-azụ ga-azụ ewu ọbịa Ocean Star gị na ka star ndị ocean na-emebe nwoke dị nwanne star gị wụọ na be m Ocean Star ewu ọbịa Juliana never talk something bad here. She is a respectful lady. Na afọrọ nya n'afa ya onye ahụ wezu onye si n'afa eme ifere afa nwa ahụ ezigbo mmadụ ka ọ onye ọwụna ji anụta Juliana ọ nụtara ezigbo nwaanyị afa ya amaka ọwụhụ ndị a na-aza nwere ọdị afa mere nkofu o mere ọdị afa mere nkofu ebe onye ahụ ebu na onye ahụ ekogo like Ocean Star okofugo amaghị ebe eji eko ihe egoyi efugo na amaghị ebe eji eko ihe this man in essence stronger than us. Oh, question na matara onye oke nke very ọkụ na-aba
O maka mebele. They beat you bad rich I onye tiri me iwe wado. Nna o mehe onye tiri me iwe. Agwara m nke anụ ọbịa ahụ so ya na ọwụ na ọ fụta outside. Akọrọ nya dobe. So mgbe ọ na-afụta boys solo ya fụta. Ọ ka mmecha ya mmechazie ya nnazie mee teziere ya ofe. And o were okpu ọ sị na ọwụ chief. O were okpu tụọ n'ana. Ọ maghị ibe o mere onwe ya jọsụrụ m. Mmadụ na-eme ibe hafụ onye a ka o mechaa ibe ọkwa otu obodo anyị si arụ ọrụ. Amụtara nya ọfụma. Ịchọ ka ife mee ga ha stop ibe ahụ ka o mee. Allow that thing to happen so that you will record them or you will observe something body name you observe. Ka ị nwee ike irekọd onye ahụ. Uru a n'aka ha isu ọbịa mara ibe. Uru a n'aka ha ndị agụ ata mara ibe. Uru a n'aka ha ndị oru mba mara ibe. Uru a n'aka ha ndị ana ọcha mara ibe. Uru a na-abịa ka ha ndị nnewu mara ibe. Mgbe anụ ọbịa chọrọ ime ibe ka anụ ọbịa gị hapụ ya ka ọ gbaa data egwu ahụ. Nwoke ahụ wee ezigbote anụ ọbịa ka ọwụ. O meghị onye isu ọbịa jee, o meghị onye agụ ata oru mba na anụ ọcha nnewi jee were okpu amụa n'ana because fama ibe. Asụ na ọwụ onye uru ana na ọwụ chief. Ihapụ ya ka o mee ibe wọdị ka ebe wọdị ka ụnụ bụ ọdị ka chief a na-echiri ụnụ. Oga, wetin dey happen? Blessing, they sleep here today, abi they go? Na tomorrow they go. What did you buy for me, Seth? Huh? Nothing. No shaking, no problem. You know, get the old phone that you know they use again. Make I change this my phone. See this phone more than 7 years in my hand or more than 80 years now. See how the break reach. Me and my friend say what day this phone can box. Boy. Yeah. When I go come Odinburgh? Okay. Maybe they come December again here before 25 because I will have 7 days holidays again in December. But on 25th and in this New Year I will be work. But maybe I will try to come before Christmas. How is the work? Is it stressful or okay? Good. Yeah, all this they talked about this SN people, what they do to me. Now they have learned that it's not good to throw this cap on the ground. Because the man said that he's a chief and he's 60 years old. I am 45 years. And they take the cap and they throw on the ground instead of him to beat me or to call police for me if I committed anything. He do not do it. He just take the cap and throw on the ground. So now, all the Igbo people everywhere now, they are talking about it. The man have bring himself a small problem. Because this is Igbo people as respecting this red cap. And somebody who is 60 years old, who's supposed to be teaching people how to respect this cap, is the man who take this cap on my head and throw it on the ground. So that is the matter. The matter is arising. Show us her face. What did they use her face to do? Walk again.
Why do you want to see her? Yeah, I don't make it. Okay. Hmm? This one I shall do Facebook. I think we'll leave it here. What do you want to give me? Make I take go Edinburgh. Go where? Give you what? We are doing survival of the fittest here. Yeah? Hey, Chineke. Make I go bring something for me. Make I take the remember one. Why did you want to see my face? Huh? Why did you want Come to on, make it see. Come. No. Because they see that they see that every time I talk on Facebook and nobody is showing on the, you know. Show us her face. Show us her face. No, he's still singing. Huh? He's asking if you have married. No, he's asking if you have married. No, I'm not married. Let me make it see you now. Mommy, come. No. Mommy, please. No. Okay. He said no. Yeah? Yeah, Mr. Tom. I tell you that. He's drinking Campari. I'm drinking Campari now. This Campari is very good. How much is it? 15 euro. 15. Where can somebody buy it if I want to buy it in Edinburgh? Ideka. This is very nice. And if I promise, if I start drinking this. Why can't you stop with all of them? Was you drink? Was you smoke? Would you? No. No, I must not. But you know, you must not, but you want. it's a habit. Yes, it's a habit. You have to remove the habit. I will remove it when you start visiting me in Edinburgh, and one day I will be happy. You think is? I'm not his wife, oh please, God forbid. Hey, No, She's not my wife. I'm Who said not. that? Say me, is she your new wife? No, she's not my new. How can I marry? How can I marry her? I'm very old, 45 years, to marry baby. She's a baby, you know. She's a baby. Baby, show her their face now. No, Hmm? no. Other people want to see her face. No, don't be rude. I hate rude people. Bye bye. Show us her face, please. No. Mommy, show them your face now. For what? They want to see my sister. No. She don't want to come to your Facebook, so she said, God forbid, in Jesus' name. Do you say in Jesus' name here? No. I only say God forbid. Why do you say God forbid? Attire, I cannot marry you. Yeah, because I am very older than you. Yes. You could be my father. That is, let's say God forbid. Cannot marry old man. He's right, go and marry. She is a baby, but you call her mommy. This one I know when she's still there for Belle. I was there when they born her. This one who learned how to talk with my name. Now she's a big woman. You don't know that he learned how to talk with my name. G. You forget? You are funny man. No, but you go there, enjoy his, but you can't marry. Leave her. This is my blessing. Yeah? You need a woman from Aguata or Rumba, unless Das you ist gerade voll interessant. Uluada woman. No, I don't need Uluada woman. God forbid. It's interessant.
You see, the 185 people is watching me. Reading the message is interesting. Reading the message is interesting. You're a funny man. I was totally disappointed the time they removed cap. That be careful where you to. Now gonna is she reading the comment? Are you touching her? I can see your hand, the right hand. These people. I tell you this one. I know when she is still in belly. Yes. I was there when she were born. You don't even know. How can I must touch her and she will not remove my hand because the hand is already always there. When she were born, this hand is already there. So don't go that area. She's rejecting you and say, God forbid. Why? Give me the guest phone number. Bless it. Okay. You know what? He will say, it said, he will change that topic. Why do you say God forbid? Attire, as I said, you could be my father. Yeah, okay. Also, these people that think that I am not a guy again. Look at, he has a wife for you. Someone said, Let me go and bring my chair. This one is interesting. yeah, she's covered. Yeah, my family. One yo. But I'm not sure. One anaha no one ne. One ejene kumesa idea. Emmanuel, nobody beat me. They do not beat me. They just remove my cap and throw it on the ground. Finish. Nobody beat me. Nobody can beat me. Even Luana man cannot beat me. Nobody can beat me. Never. If you beat a lion, you know that you count damages. In Dutchland, it's not allowed to fight. It is either you call police, and if you make a mistake and fight, if police come, you will see how it goes. They knows that if anybody beat me, he will get ready to count damage because I work in the DHL for 5 years, carrying packet. It's a training. And then when I come back, I used to train hard training, bone training. So they know, government know that if I fight people, I will destroy somebody. And that's why I do not fight. I'm 19. She's 19 years old. And we come here. I am now, how many years we have stayed now in Germany? 15 years. 15? Mm-hmm. So we have stayed 15 years in Germany. When did we come here? 2008. 2008 we come here. So where did we come from? Gambia. So they beat you and you run. Virtual. You ran. No, don't pick. I did not run away. Nobody beat me. It can't beat me and go scot-free. These people now, they are working and they have right to, they know the right of in this country. If you beat me, you get their problem. If you beat me to God who made me and you get their wahala. Yeah, das ist voll interessant. Interessant. Akwangwere is in Germany. No, Akwakoko will never come to Germany. Akwakoko will only go to Asia country, but he will never come here. J-Pack went to marry her. No, never. No. J-Pack comedy from Obo. In we look at no, never. She also her face. She also her face Gambia girl. Can she come
to Finland. No, never. No, Finland is a nice country. Finland is a nice country? Yes. Wow. Thank you. Finland is like Germany or what? What did she say? Sie hat gefragt, can she come to Finland? Nee, the one you're saying thank you. Ah, she has a nice voice. No, now you go is your number be this? Maybe now that you and a man or that you send the SM people. I know the peak. This is German number. Later I will call you German number. After show her face. Peter Namane, no, I'm not gonna do that. I respect this one. No. Too much respect I have for her. If you don't know now, you know. She have a right to do whatever she want to do. But not me showing her face. No. I disrespect her. And I don't want to do that. Gambian people, show us your face, please. She's not a Gambian. No. You are more Gam. More guy with I am live with you guys. Sometimes you Nigerian English, I cannot read it. You want to marry her? Any girl? Seattle is also a nice country. City. I would like to go to Seattle. Seattle, Washington DC. It's in America, no? Ish in London. Seattle is in America. You're doing great. Thank you very much. Yes, Chimumere Meze. Let's see her face. No. Uchechi Madweke one here. Uchechi, if I catch you dear, Ja, wir können in einer halben Stunde gehen, das ist voll interessant. Guck mal, das ist schon 190. Washington State. When are we going to Gambia? Next year? We go save money next year. I've planned a lot. I've already planned a lot. So Gambia is not in the plan? Would you want you to move them? Me? I don't know what you guys are planning, no. You don't plan me there. Okay. Chinyela again nam okuru na emere ngai nene umumu nene umumu na omu traditional nwoke di nwa oga nwa eze ndị Igbo na Gambia. Let's see her face. Make sure that your face just please. Okay, if you got the face. Oh, thank you. They collect my red cap. This red cap is fighting for him. This is the red cap. And I need to put it inside I need to wash it. I need to do some ceremony before in this red cap. Before I can wear it again. Uruana man. That Uruana man have committed something in the families of red cap. So because of that, I will not put this red cap on my head again until I do the needful. He said that he's a 60 years old man and I am 45 years and he want to teach me the tradition. And by teaching me tradition, he removed the holy cap of Igbos and drop it on the ground. And he's teaching me culture. He's 60 years old. Now I want to tell him that he's a child. And all the people, all the traditional leaders of Uluana, who come together to make him king, all of them, they are childish. Including the Igwe. If the Igwe hand is there, that Igwe is childish. And I want to bundle him to his home. That is what I'm doing now. He need to go to Uluana and face the consequences of what he does. Because I will do cleansing
for this cap. And after that, you will see what will happen to Uruana people. Yeah. He's a chief. And me, I'm nobody. And he take the cap, red cap, and throw it on the ground. Even if you see this red cap somewhere, you don't know who drop it, must he take it and throw it on the ground, or must he take it and bring it to any Igbo traditional house? You see that idiot who is Uruana man, he have lived here in Germany more than 35 years, and he have never have Igbo house. That's why I tell you we do not have old people. We do not have elders. We have old people who are 60 years, but there's nothing in their brain. My advocate, I came here, we are 15 years now in Germany. Only small advocate that I have done have restored Igbo culture and tradition worldwide. And Igbo children worldwide can be able to be dressing Igbo cultural attires. And I'm promising you people, we will have Igbo house, the same way we have Igbo village in the Virginia land in America. We are going to have it everywhere. So that whenever you pick anything from Igbo people, anywhere you see it, even if it's red cap, you don't know who lost it. Just take it and go put it in Igbo house, near where you live. And this is my work. And I'm working it. That's why people knows me everywhere. Type. What is wrong with this woman? Chinyela again, because she's you see it? Chinyela again, what is wrong with you? They say I must accept Jesus. No, I mean this one here. Uchechi Madueke. He will pregnant you. You see it? What is wrong with you, Uchechi Madueke? Can your father do that to you? Can your brother do that to you? Can your uncle do that to you? Can any of your relatives do that to you? So, again. I don't know why my Facebook cannot bring this thing again. I don't know. Why did I curse him? I don't want to curse him. You see that you do an man. I will teach him a lesson. Okay, learn more better lesson. Oh my hive. In short, ndu and unemezi no Omenala as of now. Unene maybe so Omenala na Ọdịnala Igbo. Onye uru ano ọka mma na unu jebere ụka. Ndị uru ana eje unu emezi na Omenala now. Onwe Omenala ka unu na-eme ndị uru ana. Aband go from Igbo Land. You na-eme Omenala Igbo. Anụ ọhịa bụ unu nọ na-ese David na-aṅụ so kai kai. This is David people who don't have a future. They will just wake up and wait a little bit, 10 o'clock, nobody is coming there. 12 o'clock, 1 o'clock, they will start drinking beer, alcohol, outside. Both chief, Uru and a chief. Me, I'm a chief. I'm not drinking outside. I drink inside the house. Kaswa Zion, you move. Zion, man. Blessing, let me ask you a question. Do you believe that a pastor can touch you on your head and you fall? That one, everybody have to decide for themselves if they want to believe in it or not. This is the kind of mentalities of the people who are following me here. Because I was once like them. When I have never know what the word is all about, I think that everything the pastors are telling us is the real. Until I grow up, start knowing the difference between real and fake. And everything that they are doing become fake in my side because I'm not real. I'm doing things real. Let me ask you again. Do you believe that you can pray, God will give you a connection and you will make money? Yes. No. Ah. Do you believe that the prayer can put money on your table? Yes. But why are you working? Why don't you go to prayer and they make money instead and you are working? Attire, will I show you something? Yes. The difference between me and many people.
I'm working because I have fun working. You have a... I like working. Mm-hmm. It's fun for me. It's fun for you, Yes, okay. that is why I'm working, Uh-huh. not because of the money. And these people who are not working and believing that one day God will make them to have money. And let them believe it. And now they are stealing. They are lying. The Ebuka Obi is doing fake miracles. All of them are doing everything fake. And this have contaminated the brains of every Igbo people. Do you believe that one day Ebuka Obi will open heaven and people will go? Because they have started doing night of opening heaven in the Zion ministry. More than many millions of Igbo people believe now in going to heaven. They are lazy, they are not working because Ebuka Obi have promised them that the heaven will open soon. They are now abandoning everything they have because they want to go to heaven. God, why do this thing to my people? God, why don't you make my people to be like Germany? That's why we are not making an aeroplane. That is why we are driving German cars. Look at your Dumeja. Ebuka Obi have power to make everything, but Ebuka Obi is using microphone made in China. God, why do you take our knowledge and give us? I don't know. Why God do not make us like China? Why God do not create us like Europe? Why God do not create us like all these people who manufacture the car that we are driving? Are we not a man? Are we less human beings like others? Those people who build the computer that we are using, do they come from Mars or Jupiter or Uranus or Pluto or Mercury? Are we the senior brother of baboon or monkey? Are we the senior brother of gorilla or giraffe? Are we the animal in the zoo brothers? We have to debate this thing. And I've been praying for this time. All of us are using smartphone. We cannot even make one. Even if I don't know. Ebuka Obi is praying. My mother have prayed all her life. My mother is now 85 years. My father have prayed all his life and died. I don't know where he goes. All the Igbo Isuope have prayed. Now he's old man. Chukwuma's Oludo father have prayed. Now Chukwuma's Oludo father is dead. I want to change the situation. Even if perfume, let us know how to make a perfume. Even if this thing, let us do a challenge so that we can manufacture something. This is what I inside. I don't know if we make it like this, it go make a shh. Let us learn how to make something. Let us learn, even if we na mmiri onugu, for tamiri, let us do it. Bring lemon grass. Let us go to bush and everything that they have sweetened is smelling. Let us bring the water, put it inside here. It is a perfume. I can do medicine. I challenge, I can do paracetamol. Bring a chalk for me. Let me bring bitter leaf and otaze. All the bitter things in the bush. Bring it in water. Bring nzu chalk for me. I go make malaria and the typhoid fever. You know they're going yellow. Can I ask you something? No. This a content creator. I'm creating content. Okay. He's a content creator. Okay. Nigeria will start making pencil in 2028. Said the Buhari. The pencil that the Nigerians are using today is imported from British. Omenala Igbo. Ebuka Obi have been promising us for centuries. And ever today we cannot manufacture anything. What do we manufacture?
This is what we manufacture. Everybody can manufacture this thing is in piato. You cut it like this, you make it it go. So we need to do more. We are not trying at all. Ebuka Obi and the others have deceived a lot of Nigerians. Many Nigerians believe in prayer. Many Nigerians believe in prayer. In Nigeria, we have mega mosque, mega churches, and the statues of Virgin Mary and the Jesus Christ and the Mary Joseph and the others made in China and the ship in Nigeria. At least every families in Nigeria have a crucifix or Quran. And this is people who are borrowing money from China, from Europe, from America. Borrow make you debtor. Nigeria is the richest country in Africa, but they cannot refine oil. So I don't want to have your brand. Mommy, which brand did I have now? It's a German mentality now. Now I have living like I'm now living like a German. Should I answer that question honest? Yeah. Or should I just close my mouth? If you answer it, Okay. answer it in my justice way. If you don't bring justice for me, can you do can you do bad thing to me? Even if I do wrong, can you do bad thing to me? What do you mean by bad thing? Can you do something that will hurt me? Attire, let me tell you something. Telling you the truth, I can never lie. If my truth hurts you, it's your problem. No, when I was young, I was taking care of you. Yes, you will be taking care of me, and I grew And now up that I'm to be an honest person. Yeah, now I grow old. You know that you is. It's not like I will do bad thing to you on purpose. If I do bad thing, it's because of me telling you the truth that you don't want to hear. That's the bad thing that I could do. Okay. Okay, what I believe in Germany in 15 years. Am I doing like a German now? No. No. I'm not doing like a German. Don't worry. I could go back to fitness. Go. Yeah, if I go now, Uzuchuku have tell me. Like if I go back to Edinburgh tomorrow, Saturday, maybe Monday I could be able to register in benefit. When I started going to benefit, you will see me now. I'll be looking fresh again. So from there, I will be starting behaving like Germany. I have told them that I will not wear this red cap again because somebody define it. And all this traditional something that I'm wearing that is bringing me down, I will stop dressing like that. I promise you that you will be proud of me again. That is not the part. I don't care how you dress. It's the other part. You know which part. Okay, everything will be okay. I promise you. That is what you promised me some years ago. And that's why you're angry. I'm angry. A promise is something that you should keep. Okay, let me keep it. I will keep it this time around. Okay, I will see. I will see. But you don't need to be angry. You know, you don't need to. I'm not angry. Please. I'm not angry. I'm disappointed. It's different. Child. Yes. I don't mean to disappoint you. I know. But you did not try hard enough. I was in Africa. I married, and the girl go after 1 month, and then everything I planned, I was so disappointed. I nearly hurt myself. So I went through a lot at that time. But I'm trying to make sure that I finish the project this month. Then I can relax and keep everything that I said. Okay. I really went through a lot. Okay. And it is not easy. I know. Thank you.
See your life, see your life. My life is better than your life. If you have these people near you, you will know that nothing will happen to me again. I will never go poor again in my life. Nothing will happen to me. If I like, I go village. I will have their contact. For this one, send me 10 euro. The other one, send me 10 euro. 5 of them send me 10 euro. It will be 50 euro. You say what? God have blessed me to the extent that I will never, even if there is no way a nama, a cow, will reduce to the size of goat or sheep. Never. So, God have blessed me to the extent I will never, if I swear online, and I will swear whenever, wherever, however, that I will never be like some of you. Anywhere I go, if I like now, I tell German government, I just me be here. I don't want to go live here. I want to go my village. And they will be taken well care of. So don't say, see your life or see your life. Your life is not better than my life. I have given more than how many people? 200,000 naira to take care of their own life, even if I'm still like this. I lose more than 3 million naira in the hands of somebody who I marry and she go. Not this one is the cash, not the opportunity that is going to fetch me something that I have already built, that they disconnected from me. I can't lost and I'm still alive. When a man who is romantic become Igbotic, you know, it's not or Germantic. Romantic and the fantastic is good, not Germanistic or Igbotic. So when he makes somebody to become Germanistic or Igbotic, he not gonna laugh again. It go be like this, and his work will be going, but he not gonna smile again. Now who cause him? Now you. So it decrease, it come down. Guys, so Zion will move. Ben election. All the Zion members of Ebuka Obi are using fake names. This man, this is your neighbor. If you open this window, you go thinking I me the control here. Not me the control, not him the control. I tell you, my mommy asked me, why, do you have this thing inside the room here? I tell him, no, they tell her, not me the controller. I bring something from Isu of your people. Let me tell you something. There is a man called Sonny Epete. Sonny Epete is a football player, but he hardly hear. He used to hear. This one is not correct. Yeah, the minute is 1932. Okay. Yeah, this one is 10 minutes. Yeah. So Sonny Epete used to hear hard. So when he went to score a goal, and when he was offside, and the referee make Sonny Epete do not hear. Upon here beat the backman, beat everybody, and beat the goalkeeper and scored the goal, and try to show the people I have scored the goal. He don't know that he's offside. So I am the man who work hard in Germany. When I come to village and show you that everything is okay, that now I don't know that your people do not trust me and believe me, and you use your hand to destroy the less. Now who lose? I lose everything in Nigeria, but I take my ticket, return ticket, and the return here. Everything become new. You see it? So Ebuka Obi is now your president. Ebuka Obi is a ganja smoker. Ebuka Obi, God do not call Ebuka Obi. Ebuka Obi smoke, and they make. So this is who call Ebuka Obi.
Ebuka Obi is seeing God, seeing prophecies. After he smoke, he will get the inspiration. And when he make this, he will see another inspiration. There is what is called the champignon here. Champignon, arrow. We have the one eatable one, and they have the one not eatable. That one not eatable, any day you will make a mistake and eat that one, you will see ghost. So I think Ebuka Obi used to eat all those things because what Ebuka Obi is seeing, I have calculated it. I never see it in Germany. I never see it in Holland. I never see it in Austria. I never see it in any part of this Europe where I have a right to put myself into, you know. Then I come ask people. Now they're telling me what can cause those things. You see this champion arrow, that arrow champignon, not be the eatable one, the one that is not eatable. Just dry it. After drying it, take a little pieces and chop. It will come to your eyes and start making it. You see, you will start seeing small star. Making it like this, before you know it, it will form like a spirit. It will form like a Angel Michael, Angel Gabriel. And you will start seeing everything that Ebuka Obi is mentioning. I want to debate Ebuka Obi face to face. Or catch me, give me Ebuka Obi. Let me put Ebuka Obi in house. I will do house arrest to Ebuka Obi. I will just keep him inside the room. I will be serving him food. But no Igbo, no champignon, nothing, no alcohol, only food. You will know that Ebuka Obi will be making like this. I'm a wise one. 3 wise men come from the east, and they have children. And those children, I'm happy to be one of their descendants. The first was Ezenri of Unri Kingdom. And the second was Ezaro of Arochukwu Federated. And the third was Obi, and Obi Newi, Obi Anedo, Obi by birthright. So every first son is Obi. The first one is a spiritual leader, the one who descended to this, who begotten me. He's a spiritual leader, Ezenri of Waka. All these Yaro people, all these native doctors are descendants of Arochukwu, the chief priest. All these Diopara you see, all these first sons you see, they are Obi. So these 3 wise men, they are still reincarnating. They are still reincarnating. You are among the 3 wise men. Are you asking a question? Or what are you trying to do? Put a question mark if it's in question mark. If you don't know who you are, don't expect me to tell you who you are. If you know who you are, nobody's gonna tell you what to do. Put a number to call. To call who? To call who? Zion man. Moo. Jennifer, I'm waiting. Zion moo. Oh, Munga Wachakatradi. Nana share the video. Ebuka Obi is a ganja smoker. Ebuka Obi esegi Igbo ekwesịrị iji bidoro ụmụ nwaanyị na-atọ ma ọ wee nọ afịa na ike akpara. You want to call you like Agbalanze. And I'm in TV. He will give you Ebuka Obi number. Oh, gene. You're not a Zion. It will Zion. To God, you must go to Zion. No run, never run. Lale. Even I'm from Anambra cannot.
Let me produce their name the way Anambra people produce it. Lale. You know, see, I call him Lale. Nah, that's how they call him Lale. Lale White is some God. Is some God. You are a Zion member. And you will move. God forbid Zion. No, go ahead. Is this Igbo? Yeah? Lale White is some God. This one. If God. The one there. Tradi Omaka Melege. Yeah, it's Igbo Land Igbo. Tradi Omaka Melege. Omaka what? Melege. Melegi. Okay. Tradi Omaka Meledi. It's let good things happen to you. Okay. Kazo ifo macho. Nna enweghị ibe eji ga-eme. From which country are all those people? Eh? From which country are they? I don't know. Some of them are Nigerians. They used to get free Wi-Fi. We love you, Tradis. Obaka melege Lare White Muchuku. I love you, people. Ebuka Obi a fellow. Munga traditional woke the game mefanchanine on mask. Mezozo ni chida. Amami bezozo juwebi and keep bazua with the knockout, making a loud noise. Okay, I'm leaving. Okay, mommy. Bye-bye. Bye-bye. Yo. See, now they have seen my face finish. Now, I have to go to my queen. My princess. Now, I have seen her face. Join me again. Tomorrow, now here, you go send me the way I could take the train, the grass, where the train come, and the check when the train will come, so that I will go. This night I will tell my chef that I will not come to work tomorrow. Maybe I will do it on Sunday. Yeah. Everything will be okay, blessing, eh? Yeah. I'm happy that all of you are now working. It's good. Magaza. The Igbo people used to answer fake names. All the fake names in the whole world, they have taken it. Okay, somebody have as Magaza. If you ask him what is the meaning of Magaza, he don't know. This one, Silu Benson. I don't know why Igbo people like to answer fake names. Ugochukwu Obiekwe, nwado 19 years, nwelube 19 years, case she don't old. After leave him, he might be a 50 years old man that don't know what to do with his life. That is why he's here complaining that I'm old. You see how these people, Ebuka Obi programmed them to come and criticize everything that I am doing. But they are failing. That's why I'm always talking to them, because they have provoked me to the extent that I have stand to bring all of them down and disgrace all of them from beginning to the end. All of you. And as I am pushing you people out, I am replacing you people with the people who will stay. No mind that guy na yeah man. I am fighting the fight that will crush them. Tomorrow I will go to Odimborg and I will face Frank Bengoma. Frank Ngoma step by step, wait for me in Odimborg. And now Bania can go no Mary Dibia Nyelegumo, you know what even with the new year. On a house, you all Gapazi again. Careful Avanta does negativity. One number no Odimborg, even game Megu, and the got fever game Megu, Moki Jele Kutosia, my name. Nga Waganae, what a Gombia no Odimborg. Manipulu no even GK will a monogo and a GK maybe. Ngaba challenge good TK.
She's beautiful. She will make a good girl. Nga agwa guna na umu nwandu agwata. Nga akoro ga ekwebe anyị. Yep. Okay. Bye bye. Bye bye. Good night, ne? Come good na house. Yep. Yo. Nga agwa Frank nwa bengoma step by step. No mu traditional nwoke dị nwuru denke. Agbarucha ngene ekuru ngene nwụọ. Ofu onye nke enyi na-achụ igwe enyi ọsọ. Ọkpa nna ya one of Igbo Land. Nna anyị pere mpe oge m bịara. Mana ị na-make noise, dey make noise ngwere gba unu nkete. Ka m bagoro n'okwu mmụọ ga-apụta. Now apụtago m now. Frank Bengoma step by step, m ga-echeji your government from beginning to the end. And o mehi ibe ije eme. Ka nna aṅụkwa ka mpare m. Challenges ibe awe egwu ọkala onye ọkala obi. M ga-emechicha ụnụ ibe bọsọ ụnụ ji abụ onye agụata ma ọwụ ibe. Ọsọ gogosi anụ ọhịa uru ana. Ọsọ gogosi anụ ọhịa be Frank Bengoma step by step. Na ifu mmadụ irespect onye ahụ. Ifu mmadụ irespect onye ahụ. Mmadụ mee ife imenwu ito onye ahụ. Gona ndefi ụnụ na-alụ na Vides Housing. Nke so n'ọwụ nwanne Meduke, Junior Meduke na-aba. Mana gobiri n'ahụ. Junior Meduke. Ịma ha onye nwụ den. Ụnụ na ya ụnụ jere kwute ọma inem. Ọmụ nwa ọga. Nga na-eme ụnụ ibe ụnụ karịa recognize m mgbe m bịara ọfụwa n'Odimborg. Ụnụ ga criticize ya mmecha ibe n'ike ụnụ nwa ibe. Keta ọmụ nwa wuzi ọga bata. Frank onye ọwụ na inyere ọrụ na Vides House na-akwụ onye ahụ 1,800 euro. M ga-abịa kpọrọ onye ahụ nye onye ahụ ọrụ ebe a ga na-akwụ ya 2,200 euro. Ana m challenge go. Ebe ị na-egbu anụ na Vides House Frank. Ibe a na-akwụ ụnụ ebe ahụ. Ibe a na-akwụ ụnụ ebe ahụ wụ gịnị? Onye ọwụ na ị ga-etinye ọrụ n'ọrụ ebe ahụ. Ibe a na-akwụ ụnụ wụ gịnị? 1,000 gịnị? 800. Mbịa ma akpọpụta onye ahụ ebe ahụ nye ya ọrụ ebe a ga na-akwụ ya 2,200. Frank Bengoma step by step ebe a na-egbu anụ na Vides House na-enweghị ike ịkwụnye mmadụ 2,000. Mana Amazon dị na Grossen Kenneth and the Alhon ọ na-akwụ 2,200 euro. So, onye ọwụna na-arụ ọrụ na nke Frank Bengoma step by step si ebe a fụta ọsịsọ je chọrọ ọrụ na Amazon. Anụ eme ogbaji isi ha ukwu. Ifugo onye nsi ya kọfe esi ụnụ. Ife ụnụ enweghị ike ime nwụrụ ụmụazị ka nna emerefe. Andị agaghị m enyebe ụnụ du ka ụnụ mebe isiele mma ya ọmarịcha kingdom a Chineke nyere m nji ahụkwara ada. Ịghọtago? Akajara m akaja. Anaghị m eme nkụja abịa na ha na-eme ibe a ala nwaanyị ajadue tụọ anya eme ibe a na ịghọtago. Ibe a nwa ọga m ndị ụnụ anaghị aghọta ibe ụnụ chọrọ imebisiri m ife m. Nwa m kuru nwa na anọ m na mgbe a mụrụ nwa na ama ha. Nwa mgbe aka dị ime nwa ama m mgbe a mụrụ mgbe adụ ime nwa. Mgbe adụ ime ya amụrụ ya ama m kuru nwa ahụ ịbụrụ. Kwago m onye ikuru. M kuru nwa ịbụrụ. And ọ na-ana m ekpere ya ekpere ka o nweta one of the best ọrụ. Nweta ọbe ya dịbe ahụ na room ya wibe ọ hafụrụ m room ya na ka nla ha na room ya. Osoro nwanne enwe anyị nke tọrọ ya nawara na ya ya dị. Ibe ụmụazị na-anya wee biza. Olu echi kpọfụta mba ncha bufụta moto ba mba ya na nke vugharị ya m roundabout kwụsịkwa m nke ọzọ ya vugharịkwa m roundabout kwụsị m. Na-asụ m nna take time.
unu nọkịta ụna na-achọ ka ụnọ ride ya. Don't school me na ana m school myself. Nwa nkuru ka ọ gwara gị mgbe anyị bịara obodo a, gwa gị ahụ na anyị nọgoro n'obodo a. Ọ gwara gị mgbe anyị bịara anyị hafụrụ Gambia the same time bịa obodo a. Papa ụmụazị a kpọtara anyị niile ebe a. Imekwa eche na nje gba mbọ nje ka m gbaa mbọ unu eche na nna obodo asọm. No, anyị nwere ezinụlọ. Soludo Martin nna m ochie gị na ka eji emere ha bịa nna m ochie take time. Nna m ochie awụ m nwa bụ udu nwa awụ m nwa Ndubeze Chukwu na ụmụ eze bụ unu take time akparịkwana m. Yes, awụ m small boy kwa ana m agbago nna m ochie Soludo Martin. Soludo Martins. Ngwa bịa metie m ibe. Awụ m nwa nna my mother. Nne ewu ọkwa nne ewu udu efere. Beze Chukwu udu efere kwa na anụ maka udu efere. So vurukwu ọgụ vuta bịa kparịwa m nsogbu adịghị. Ụbọchị njebe evuru agba. Họkọrọcha mango niile nọ n'ụmụ eze. Họkọrọcha ihe niile n'ebe a vuru efeta. Enwere ike ịfeta ijide nke ikugbuo n'onye ohi. Mana igwe mgbume be anyị jide ha to God kwụọ duka. Ị na-akpọ nsụmọrọ boy. Ogine ka m mere. Ahụ nsụmọrọ boy ka m nwụna. Ọ nna m ochie ka ewu so ana m azọ ya azọ from you. Ọ nna m ochie ka ewu je nnabada ama m ụzọ ọba awụ m nwa mkpi m ụzọ ọba. Ụbọchị ube ji eri jeri ya masịf na ahụkọrọcha na mvanja. Ụbọchị nji abịa hụkọrọcha ibe nji ahụrụ ọsịsọ na ọ igwe mkpu mere m. So amụkwa m ndụ m andị ije ha nafudu m obe agụ nkwụ agụ m kama obi unu je emewe unu eje weta ego bịa doziere m obe agụ nkwụ agụ ahụ one nsiri chọọ. Ọ maka Chukwu masị ọrụ udo taa je nọrọ ana ọsịsọ nna m ochie kafawo. Ejeghị m emegharịzi ya ha na nọ na Germany ka ọ jeghị m ekwugharịzi ọnụ. So mana awụ small boy awụ m small boy. Love na-eri the lions in chook. Ọ maka unu be anyị ndị ụmụ eze isu ọbịa ma ọ bụ ndị isu ọbịa a na-anụsa m ọgụ. Ọ bụrụ na ụnụ nsa m ọgụ na amara na ụnụ na-amụta nwa pigbuo. Finish. Ọ bụrụ na ụnụ anaghị amụta nwa pigbuo onye ahụ na-ahafụkwa m aka ahụ. Ma Chukwu masị ọrụ udo. Anaghị m enweghị military force power, anaghị m eje na gọọmenti. Ọ bụgo na Abuja ka ọ bụgo na Ọka before. Ọ politiki ka ọ na-eme. So when it's time for politics, allow the politicians to do their politics. But when it's time to live your life for who you are, awụ m nwa ndụbụ odu efere, awụ m nwa odu efere, Beze Chukwu n'ụmụ eze. So onye ọwụ na-kwaikwala onwe ya ugwu. Na ụmụ eze wo ndụ nna m ochie, ọwụ na nkwuo okwu ma ọ mkparị ya mmadụ ebe ahụ. Ọ na-awụ nsọ mụ onye mụrụ nwa dị ya na ụmụ eze na-akparị mmadụ. Wọrọ narị achọ ka amụtara ya amụta na ya wụrụ na ọ na-akparị mmadụ. Ụmụle ndụ chịrọ Chineke nwa fe ekweghị enweta. Ụfọdụ na-ayọ Chineke biko nye m ọsọ ga wụrụ nke je na-akparị mmadụ ka traditional nwoke dị nye m na eje m ewe. Onye ọwụ na-anakpuo ebe ejekwa ezo nwekwaghị ebe gburu ngwe gaja ngwere adụghị bụkwaghị ebe ife isi ọgbụ aghara adụghị omeghe ebe nsogbu na-adụghị. So onye ọwụ na onye ụmụ eze wenye mma ijije egbu traditional nwoke dị ọkwa nwa Beze Chukwu ka nwa ndụ Beze Chukwu ka ị na-egbu. Ka m kwukwe ya onene ka ọ be m onene be a n'ọnụ ka m bịakwa hụwakwa ndụ nna akwụ ka onugbu. Unu nwere onye na-anụrụ ụnụ ọgụ. Mụnwa na-aja anụ ọgụ ebe niile. Ọ ndị isi ofe niile na-anụ ọgụ. Nwere ndụ na-anụ ọgụ, nwee ndụ na-eri eri, nwee ndụ na-ekote okwu ekote, nwee ndụ
eswip okwu eswip ekele ọrụ eke mụnwa wụ ọgbụ ọgụ ana m eje ọgụ ndị akọrọ na anụrụ ndị ụmụ eze ọgụ before ụmụ eze anaghị anụ ọgụ ọgụ niile anụrụ wa akọrọ nụrụ ọgụ a jee jụọ ese ọgụ niile anụrụ ọgụ niile isu ofe nụrụ onye ndụ nụrụ dị ọgụ eze mmewi na nnewi na nnedo bịara isefu gụkọrọ ụmụnne anyị je nyefe ana na otoro fa nọrọ ebe a na-akpụrụ ya ibe o ji anụ ọgụ ọgụ niile ndị nnewi a na-edo nụrụ ọwụ ya anyị nwere idiri dị ọgụ na-akpọ isiri ebe ibe ndị be were na-anụ ọgụ ma ha winucha ibe niile ha winu ọka anyị a na na-edo nụrụ ọgụ eji akọrọ gị history nwe ha ibe mere ikenga eji ha afụtazi ikenga na bụ afụta ikenga nwa ngwu a nwa ngwu mụrụ wa ikenga oge ikenga nọ ndụ ọsọ nsọ ya nwewe onye na-agba akarị ọjị so obere ivuru na mgbe ikenga nwụrụ na spirit of ikenga na-apụta duweluo n'oge ọjị n'enu ọjị mana duto ọgụ ọka dị ebo na eze mmewi ana-edobe nụrụ ha bere ivuru na after the fight na ikenga anaghị apụtazi because o mere otu esi weta ishi na nwa amịrị mmisi ya ewute mmiri wụọ ya ikenga na ọdị ọgụ anụrụ and ikenga mechaa ibe ahụ disappear ọfụtabeghị again lukwe today mana gị nọ then send Obi Okoli to exile a plant ya igwe na-eje ụka were mechaa ife niile ọ ga-eme emuvuo na-egbuchasịzi ọjị niile nọ n'ala Igbo because ọjị ahụ ọwụ na ọjị nọ n'ala Igbo ị ga-afụ one day mmụọ apụta mmụọ nwaka ikenga nwaka ka ọ dị mkpụmkpụ ọ dị ka nwaka ị na-afụ ya ọfụta n'ọrụ n'enu ọjị ahụ ọtụtụ ife na-eme ọjị unu egbuzi n'ọjị na ife na-eme spirit of ikenga na-apụta n'ọrụ n'enu ọjị ahụ ọ because of echiri igwe na-eje ụka ndị ha ma ife a na-emebi isi ọ wụrụ datị na ndị Igbo bakwa na omenala apreza abụọ ife niile ahụ enweghị enough securities na-esecured ife ndị nna nna anyị ahụ igwe niile a na-eje ụka ga-eme ife igwe a na-edo ọ ga-ebe akwa because Obi a na-edo gara to exile ọ naghachibeghị back ọ igwe na-eje ụka ka replace and they know it ha fụrụ n'ihi ha fụchara mgbe o mere so ihe a ga-emewo elego ndị elele n'ohu azọdo ndị agha riri ọkpa were na-anyụkwa anya na-emebe ibe ọkwa igwe isi obe jere kwafu eze ogwugwu ọmaba n'ụmụ eze ọkwa igwe onye na-eke jere kwafu oruru eke na-ekwuru ọbịa ịmadị reason ụjọ na-atụba mana ndị ọwụghị ụjọ atụ n'ụlọ we love una anyị na ụlọ ebie na mvinu mgbe anyị amaghị ibe for long time and they had a good time anyị chọrọ maintain kwa that love and the respect anyị anaghị afụ ọgụ we do not see fight anụchago ọgụ so anyị abịaghị ịnụ ọgụ anyị bịara emezi we do not come to fight na-ama history gaa gụba history na-agụ history ọ mara mma tụba na research ọ na-abazi n'otu donu busy ife mmago follow ife ahụ mara gụnụ and to God who made me and you. Kozi mgbo hafia udumeze. Mma anụrụ ọtụtụ ọgụ. Abịara m obodo ya Germany. Anyị na-eje every year na Parliament Berlin. Anyị ruo ebe a na-akụziri anyị the history. A na-akụziri anyị history. Amụkwana ha obodo ọzaba Germany. Obodo anyị fụrụ amụghị ya ọzaba Germany. Ha nụrụ ọtụtụ ọgụ. Queen Victoria
mecha wuruzie goddess of victory. Oya ka eji gold kpuo dowe na Berlin. Nwanyị ahụ defeated a lot of ụmụ nwoke. Aba Queen Victoria. But after the fight, after ọgụ niile, ewere gold kpuo edowe ya ebe ahụ. Ụda ka o si wenye ibe ya n'enu. Ife agbara goddess of victory. Ụbọchị njere ebe ahụ akpata m oyi wụrụ m. Chai! Say goddess of victory. Chai! Awụ m prọfesọ. Ekwesịghị m ị na-anọta izu ọhịa. Onye ọwụ na-akpara ọdịka ike mbara kwesịrị ịnọ n'anyanwụ, ma ọ nọrọ n'ọnwa, ma ọ na kpakpando. O kwesịghị ị na-anọta n'izu ọhịa, na ọdụ ya ga na-ehi. Many angels, many people na-abịa n'elu ụwa ka nwee ike ime ife a ga-eji na-echetebe ebe a. Bajezie nnaghachizie ebe a, ba nọrọ na wọchị ndị ahụ na-echetebe. I see the way and I done it. Every day by day, ọ ga-enwerịrị mmadụ na-abụ ma ọ wee tọ ga-echete m. Ada na ijere na gogoro ife dogo mkpa. Igogoro chi anyị nweta afa traditional nwoke dị ebe ahụ. Ichete m. Peter nna nwanyị. Enidizi m ị na-anọta n'izu ọhịa. Ekreti nne m legacies. Onye ga na-anọtakwa n'izu ọhịa onye legacies here have not been created. Enidi m ị na-eje ebe ndụ esen David gị nọ mụ ndị akpakara dị ngwo na-eme loud noise because e create go m legacies. Ọ mgbe nka na-achọ ihu ka nga na-eje ayọba biko na-alachaghị ike. Mana kịta nwegoro ihu Chineke. Enwego m ihu nwe agba. Ata beginning. A na-akpọ m ata mana Gambia. Na-akpọ m ata from here. Ụmụazị na-ekpere m ekpere na Gambia na-akpọ m ata. Ata ụwa niile. Even jinaza ata na Gambia wụ ata na ebe ọwụda njere. Because o mere onye zara ata na agụ ata. Poco Bros wụ ata of agụ ata. Even Poco Bros mapụ onye ahụ because ata. Mana akpọbeghị m ata na agụ ata maka ọ aba ya. Ọ ya nwazara ata na agụ ata. Mụ nwa ata na Gambia. So, nenenu dị mmụọ. O create go legacy. Ọ jealousy ka anụ ọhịa uruana. Anụ ọhịa uruana mere njọlọsị. Echiri ya chief na nọrọ ofu ebe 35 years. Wepụtara gị my 35 years of working. Ị ga-ama na ịwa akpakara dị ngwo chief. Na mmanya nke a tọgbuo m. Even ga na-asụ a na-ele gị 15 euro. Ụmụaka mebere ọnụ Peter Nnamani. Chukwudi ebebe. Na ọwụrụ na nwaanyị be gwara na ọ nọ hia na ka respond otu ya nwa. Nke ahụ na nwoke gwara na ọ nọ hia. Nwanne anaghị adọrịrị m iwe n'ike ọsịsọ. Anaghị adọrịrị nya n'ike. Na awụhụ nwoke na awụhụ m ọ dịka nwoke ahụ. So anaghị m ụmụ nwoke anaghị achọ m. Ụna mmemme ibe ụmụ nwoke ụnụ na-achọ unu si enye m nsị Ebuka Obi. Ebuka Obi na ụzụ na Ichida gwara unu nye m nsị. Ka unu gbuo m ka ha werezie my position. Chukwudi ebebe. Nna anọghị na Mulheim, anọ na Mannheim. I know there Mulheim, I'm there Mannheim. Na akajara m akaja. Onye mgburu ntọdụ mmemekwa ebele. Chai, chekakpọm.
Ndị ulu na hụna abụgo anụ ọhịa unu jere chi igwe. Hụna abụgo anụ ọhịa unu sụdọ chief ka ọ bụ. So nkwụ ka ọ na-eri n'obodo a. Amụrụ nwa. Ụna amụọ na nwa be ngoma step by step. Onye ahụ egbukataghị anụ. Toke na ezi onye ahụ gbugoro n'obodo a to God oje ha abazi ide atọ south na ide atọ north. Every day ya na ndefi eje gbuo toke, gbuo ezi, gbuo ọkụkọ. A na-evuru ya foto ndefi ji mma. Frank dị hang. Every day Frank be ngoma ọnọrọ ebe ọ na-ahang ya na o weta aka vuru toke. Ọ hang ya n'elu ndefi ewele mma. Ito gbubie ya ntotu. Ọ gafe Frank evute hangi ndefi ewele mma. Ito so ziwa na ebe ọkụkọ a na-etikọ iche na friji. Ọkụkọ a na-ele n'obodo a, toke ya ha na-ele n'obodo a. Ọ Frank be ngoma step by step na-egbu ya. Ya na ndefi Frank na hang. Ndefi ji mma aka ọtụ. It was told your net worth is $50 million. Are you sure? Nah. Korokwa ka Frank. Korokwa ka ihe afọ nwe million so nwe dollar nwere ahụ me emeka be nwogedi. Even na-eri wa na Ghana ọba ntụcha ọsịsọ. You are too much ọsịsọ eze mmụọ agụ tara gam Germany. Josephat Junior na ọmaka mele. Na Frank be ngoma step by step mebiri afam. And ya na ndefi ga-aga mezi afam ahụ. Ha mezicha ya ha afata gwaba na ha emezigo di afa. Na onye akparizikwa na mana ife niile ha kwuru na be ekwuzikwa ya. And awụ na omehụ na ahụ nga disgrace di anụ ọhịa. Gwaba na anụ ọhịa ka bawo. Ego one ka ba na-emeki. Frank ego one ka ị na-akwụgo n'ebe ị na-egbu anụ. Ụmụazị ntịkọichara na line na-anata 2002. Kpọrọ ụmụazị na-eje egbuji ife na-eje na code room evuji isi ukwu. Ha vuji isicha ukwu enyefe 1718. Gana ndebi anaraba 200 euro ego iji vufe na moto wee vujebe ebe a na-arụ ọrụ. Bịa nwoke, unu ga-abịa gba ime unu Dutchland ticket ya na-ele 49 euro every month. Were 49 euro enye go Dutchland ticket. That Dutchland ticket iji eje na travel nnukwu ya in Dutchland. Ma ebe ahụ na-arụ ọrụ. Ma ihe a, omeghị onye na-anago 200 euro ego eji vugo na moto ndefi. Were vuje ga ebe anyị na-egbu anụ. Una aka unu ji ejijiri ụmụazị be anyị na-emebi isiri ha dia future. Anụ ọhịa. Akwụọ ụmụazị 1800 ebe a na-egbu anụ. Una analaba 200 ego unu ji vuhe na moto. Nonsense. And unu biri onye ọwụna bi n'Odimborg. I nweghị ike ije lụọ ọrụ outside the Odimborg. If I my politics and ihe ahụ my fight. I'm a freedom fighter, and when I declare war, nyege reason and the meaning, may move for the battle, and the move for the battle make any sure no na even na anọta n'ọgụ. Ome onye ọwụna nọ n'Odimborg je lụọ ọrụ outside the Odimborg. Munga feel no stress, and I challenge it. Alugo, Google said your net worth is $50 million. How many call wouldn't manage you in your cash? And the Amahame Benje wete. Half of my Google. Or as you quongly can be catan the big than the even J bin to make go and do Bodaka Janukum even in Ululu. Mana, as of now, let me even whatever, both home and abroad. If I even the world. If I even the world at that. Man, I just ma agba ticket, ego ticket ya do na ye nwere Dutchland ticket. Na ajuzi na Google owu nwa Google awu nwa ndu agwata na olu mbe na ọcha. Yes.
achọrọ m onye ọwụna nọ n'odi mba ọgụ ịbịa ka nje kpọigo ụmụ Eritrea ka bakpọrọ gị gbaje gị na Amazon ka isoro ha rụwa ọrụ unu esozina Frank na Ndefi na Ndefi mere nkụgọ o meghe ezigbo ibe baje emere ụnụ hia they build anything for you unu esozina Ndefi na Frank ama m ndị unu ga na-eso awụ na unu na-eso Chinwendụ nwa Igbo Chinwendụ na-arụ ọrụ na DHL ọ naghị eso ndị alụ ọrụ ọ na-alụrụ onwe ya ọrụ ọ na-enweta 2000 something adị nwa Igbo Chinwendụ wee ha dị ka fighter because anyị nwa ji vedi na dpvkpom.com were na fight DHL ka ha nwee ike na atọpụ ego for ndị na-alụ ọrụ oge gas na mmiri na ọkụ adịchara ego ma nni ife niile adịcha ego na supermarket anyị gbara strike nwa Igbo gbara strike na fight na demonstrate ademecha top ọrụ onye ọwụ na ego na DHL 200 euro on top ifugo na ifuru Ndefi ha o meghị ibe agaghị emenwe nete na ibe aga na-emewa na-agba egwu ịdị mma n'ụtụtụ ịdị mma n'abalị Ndefi na-alakwa enyi nwaanyị mmadụ Frank nakwa takwa enyi nwaanyị mmadụ ha nwekwara nwunye n'ụlọ ndị awụ ndụ ife na-eme na-eme ife so nwanne Chukwudi ebele ọgbaka mewere gị onye ọwụ na bi n'odi mba ọgụ enweghị ike ịrụ ọrụ na Videshausen mụnwa gwara gị sọsọ Frank na Ndefi ọwụ na bachọ mmadụ ije na-eje ataraba ahụ ahụ na Videshausen ọkwa ha V ka unu ji ejide maka ọ na-abịakwana na ịchọ Videshausen Wildeshausen ona ka esi ede ya ede mana ịkpọ ya akpọ Wildeshausen ọ bụrụ na onye ọwụna nọ n'odi mba ọgụ iji arụ ọrụ n'odi mba ọgụ alhon grosenkenete nọ nda odi mba ọgụ ibe awa odi mba ọgụ town odi mba ọgụ villages ife niile ahụ nọ nda odi mba ọgụ ndị ebe a ka alụrụ nnukwute Amazon onye ọwụna nọ n'odi mba ọgụ jebe na Amazon jee dị a ga-ewe gị n'ọrụ ọwụ na ị nọ n'odi mba ọgụ ndị ya ga na-akwụgo 2200 euro 2250 euro too much stress though ya Videshausen idetere ya Videshausen ebe Frank bengoma step by step na Ndefi ebe aka ba na-arụ ebe a na-egbu anụ ha na-esi all the way from type gere how long is Odinburgh and the Videshausen Vivite is Odinburgh from Videshausen just type work if we na-agba every day with the motor ha bikwa na city ya iyo omeghe ọdị ọrụ anyị enweghị na city ya ihe mana why Frank na Ndefi ji eje arụ ọrụ na Videshausen with the motor ife ndị a na-agba ka kpurukpuru ka ndị Anambra ndị Enugu ndị Ọnịcha ndị Akpakara dị ngwom no ebe ahụ Germany anyị chọrọ ime everybody ka ọ dị computerized unu ejezi na-arụ ọrụ na Videshausen anyị awụhụ ndị Videshausen file Frauen in Odinburgh Chukwudi ebele nwanne ịbataba anyị ịchụ nwaanyị ụmụ nwaanyị be anyị dịkwa alụrụ ana ịnwa anwa bịa Odinburgh ije ha achọ ọrụ ịchọghị ịrụ ọrụ ga-esụba na ị na-achọ nwaanyị nna anyị ga-etipịa gị ụmụ nwaanyị be anyị sikwere ike o ị nakwa achụ nwaanyị ji ekwe Bremen ma ọ Hamburg mana ịbata n'Odinburgh sị ị na-achụ nwaanyị no ị gaghị emenwe ya anyị ga-etipịa gị we go tip ya na gị isi mmiri ọsọ gị information my brother information m na-enye gị about onye le move mic red cap edechago nye ebe ahụ o tiri m aka n'isi ọ dị man wee ihe ahụ ọ dị man adị o were okpu atụọ n'ana ọ maghị ibe ma ọ maghị na ọmụmụ mere ya ibe ahụ o ji emecha akọwa ha amakwara m ihe m hara eme ha amakwara m mgbe o jiri me
ọ ga-emecha kwuwe deten mmụọ ejidego dị anụ ọhịa hapụzie na ihe nwere be anyị ke nye gị information o mee mere asụ ọmụ mere no hapụ ya na mmụọ gbarịba unu esozina Frank Bengoma step by step o meghe nnifuchi onye ahụ nwere ta unu nwa ha ya esi oriuzu oge jenu ji aka unu jewenu direct na Amazon unu ruo ebe ahụ ọ bụrụ na asụ unu onyere faịlụ unu to here gwana na Oliver Emeka Nwokedi enwere m respect to international communities and especially in that Odinburgh our land hapụnụ Frank ba o meghe nnifuchi ha nwere fa unu nwa Omehe ni future hangwere for no. I was there. I know who they are. Stupid people ne jack gossip ne kutoshi afa mmade. Febe hana ano. Pane ekuta afa mmade. Ne kutoshi afa mmade. Oh, ibe Frank Ben. From Frank, you idiot. Who is but idiot? Oh, Amazon by Vides Hausen. Oh, Pana Halo Amazon. If a Hanalu, if a Hanalu, we ban a butoke, ne ban a buezi. Umehoma, Parapoja, Dave, or my Jimus scan or my tower, Oje scan or here. Omotatias or over your roll or Gabacum packet, you know, deliver. Kama wo unu chọọ ka mbịa create n'elu unu job unu ekwere m na mbịa create job nke ndị ahụ mbi create unu evuru jebo m ohi ma job unu create goro na Ndi Igbo one goro na ọmụnwa ofu onye na-ekwu ebe stand ya na ya asụgoro na eji egbu m egbu apụta nsusu gbuo m bụrụ na ewuji fake na eme before you know it ha agbabago ọsọ mgbe enweghị ife na-achụ ha I run nowhere I go nowhere I'm the man yes onye Danny Cremis yes ịma ibe a na-akwu nunu nwoke ahụ na zibe agbagharị na because a disgrace gonye n'ihu ndụ 60 disgrace ye n'ihu ndụ tọrọ ndụ 60 disgrace ye ebe niile a na-disgrace o nwere ibe ọzọ ọma ibe ọma wee ngarwazie nkwụ ka nkwụ na-egbuzie unu esozikwene ndefi na Frank Bengoma step by step pa nda akpakara dị ngwom va abanwuhu digital ụmụ akpakara dị ngwom enwere n'odi mbọ go ndị akpakara enwere n'odi mbọ Frank Bengoma step by step ya na Ndevi Frank ya ka ọkwa na Ndevi ndị awụ ndị akpakara dị ngwom enwere n'odi mbọ Frank choy moro o mere ha ukwoje gbaje ebe a na-egbu anụ nwanne hange kata toke hange bago hange kata toke hange bago n'ime kodorum Chineke onye ahụ punishment Ndi Igbo Frank Bengoma step by step ogbu anụ ndị ọrụ anụ gịnị dị ka ụnụ na-agwa ndị mmadụ ụnụ na-alụ na ọ bụrụ na anụ ọhịa na-aṅụzọ nkwụ na-ese David gị Mugeri this one or what na ihe a room nwa nwaanyị room Adam nwaanyị ọ beye ya nwa ebe a ije ebinwu ihe nwa 19 years bi nwu na nekwe TV ya imekwe cheri nekwe TV nwa 19 years
Ife ka ọ na-use TV ya wi ihe na ụmụazị ozi digital na TV ya o weta ife na nkịta agba ya ebe a zaa na-enene na ife ahụ ife ya eji eme mana Jizọs na-asụ Igbo ịmara Jizọs na-asụ Igbo so ọ TV ya wi ihe ife akịta o TV amado na na-egote ife azụ TV gbaa ya n'ụlọ werezi ihe a na-awọchi the ten mmụta amakakwa na Jizọs na-asụ Igbo hie so ọbịa kịta ọgba hie ka king size bed ebe nna ala ha ogene na aga m ekene chikele mụ na aga m ekene chikele mụ chimaga m ekene chigere m oge nọ n'ụwa ifeọma n'imele na ndụ anyị chimu n'ala ekene anyị yo aga m ejele chimozinu aga m alụlụ chimolu aga m ekene chikele m oge nọ n'ụwa onye nwụrụ anwụ apụghị kene ya ife imele Chineke ihe ọmụ imele oge anyị bịara obodo ya na 2008 ya mụ ha na anyị ga-emecha ife niile na achieve ụmụazị ya nazi anya kịta moto ibiza mụ nwa arụọ na akpakara dị ngwo m unu na-agba n'obe agụ nkwụ agụ Chineke aga m ekene chi anyị yo aga m ekene chikele m aga m ekene chikele anyị n'enu ụwa n'ime ụwa onye nwụrụ anwụ apụghị fechi n'enu ụwa n'ime ụwa Ebuka Obi na-eme no fake miracle n'enu ụwa n'ime ụwa onye na-ataga afụfụ nwanne ọ nakwa ha ama ibe o Ebuka Obi ataha afụfụ nwanne onweghị ibe ọma Ebuka Obi chọrọ imepe n'igwe nwanne onwekweghị ibe ọma Ebuka Obi kpụrụ status na Virgin Mary nwanne Ebuka Obi onwekweghị ibe ọma traditional nwoke dị ji eze were kpee kwere to God traditional nwoke dị ma many things Ebuka Obi enweghị ife iwu jee paaki jenu na-eje paaki ọgbọrọ m afa taa niile ịma na oche na-etiri m ife fache na fa ala ndigo feje mebi fa amaghị na ugbu a ka ihe gara ugbu a ka ọgụ bidoro jenu na mara na jee paaki ọkpọrọ m afa taa nenenu mara na jee paaki ọkpọgo m afa again ọsọgo na ọmaghị onye ka ya jenu na-agụ ngwere gbuola jenu na ngwere gbuola ka anyị jere na-eje paaki 2 hours pikin where they saw to me na him mama say make I no beat am say if you go there's even name ojege kene birthday a man of golden heart of DJ Frank Mba BIG or DIG Force Headquarter FCT if you go ya gwara m ụnụ ọ dị wish police by happy birthday mgbe harị ka mgbara amụ je paaki kwuru ke na ofu ebe ka anyị mara ife merego ịbụ ya ọ dresịrị ọfụma banye na flight Ebuka Obi ejekwe ha ekpere ka flight ya vụrụ hefụ Ebuka ya je paaki gịnị ka ihe je paaki onweghị sọnsọ ashị ka o je na-ehe the same way ike ekwere mmadụ jiri kwere nga na UK is the same way traditional nwoke jiri kwere aka ntị na-ese David ọmakwụghị ede jee na correct ya na odete ha ese David ọwụghị ife aka inu na-atọ n'eze ka ọ na-ada n'ọnụ agwana anya na ọwụghị David na ode wig
So del wig ibe awaso sondo Germany. O me hoke ko hoke ibo. Je panty bogo ma fata. Na made karele back, made karele ya kare. Made karele. Jena ne ngwele bola. Care for this content creators. Na karele. Ano manu ga kan no kwa na Nathan was fire no were na eyi nde egwu. What of mgbe nna zelo odi mbo gini ka nje eme. Gini ka nya jazi eme. I'm here. I dare here. I never go. I still dare. And I'm gonna deal with them my own way. I now watch Odegu Bubu na Aisha ni have your daughter. Na I like them have your daughter page. I have your daughter page. I like them on ngane promote uno have your mo have your udumeze. So my daughter so have your after they make her. I love more have your After they make her. Yes. Afana. I like them more half your people or half you do meze. Nah, man, don't have you go. What are you go? What are you going to have here? Oh, half you do meze. Monone, you can go out cheat the carriage of the Tradition. Oh, yeah. He's over here. Oh, yeah. He's over here. Now, like the more heavy and shorter. I quite say the Indonesia. Go to what he care who do major use to disappoint the old major. The man who do major in Indonesia, Sichaya, call a situ old major, or not a woibo could choose what day the time and the venue. Tito call Ikea. Gwa kwangwele no otu ahụ nsi tito otu ahụ nsi were titokọ odumeje ka m ga-esi etitokọ ya nwawo akwa okpo ohuru hit okpo ofufu hit wo okpo ofufu hit wo okpo ofufu okpo ofufu o hit go okpo ohuhu ndazi obi nwanne omu otara mo nkweli I ga-akụ Ebuka Obi before me emechizie this video ụmụ nwaanyị Germany ga-etiku ihe gwa na Ebuka Obi na ndị niile Obi ha ncha niile on colors on ndị otu Ebuka Obi niile ha ncha ga-agbachakọnata one side unu ga-afụ ha ifuru all these freedom people all these ụmụ Chukwu okike abịa ma na-emere onwe ha ife ha with their dialect with the freedom and the giving to freedoms and the helping to freedoms ha ga-anọ one side. They may not like me, I may not like them, but I we are lifting the same thing up. Yes. Ebuka Obi do fake, J-Pack fake. Even if you don't know Ebuka Obi na J-Pack fake. I don't know I can finish, you know. Onye ọwụ na efro side nke Ebuka Obi ma nwoke ma nwaanyị ibe ahụ ndụ na-elesi ya fake. Yes. Nna ọmaka ma ele ụnụ n'olie na akwụ na nkwọ n'eke. Aka nnakwa abịa emechabekwa live video. Bọchị ọzọ agwafakote okwu traditional nwoke dị fe je ekwe. Jee gwara m amụ ya America na alaikere m ibe ahụ o mere. Ụmụ nwanne m laikere nwaanyị too much. So ofe ekweghị ege anybody ntị mgbe fa na-ekwu maka ife mere na SN David. Mana amụ ya America ekwughara ya ndị isu ọhịa wete nke amụ ya America. So amụ ndị isu ọhịa maka onye iwu ha sọ nnọba gị. Amụ ya America ndị isu ọhịa sọkwa nje nnọba na nwa nke de like kọrọ. Nwanne m nwoke laikere gị wee.
Jen kpọrọ m amụ ya America. My next program is for amụ ya America. Ụmụnne m na-abọ were ife amụ ya America share ya. I like amụ ya America. Amụ ya America ndị be nwoke dị like go kwago. So amụ ya America ndị be nwoke dị like go ka m bịagodo.